Anazezazo onye Chukwu nyere eze na nya ga-echi eze na ada ebukwa na ebunu isi kolu ugo na-etu ugo isi chele eze na nya na-echizi eze akụkọ mme n'obodo ụmụ nnụnụ gwenu na nya aka nga na-akọzili unu na ụmụ nnụnụ niile na pamekata azọba eze ma ada aza eze azọnụ ọya amala ụwa biko anaza eze azọnụ isi chele eze nya na-echi eze ebe ọ na-ebu ogiri na-ebu ogiri ebe ọ na-ebu ogiri adị ebu ogiri ebe ọ na-adị ebu ogiri bụrụ ogidi anyị ji enyo ọnụ arụ ugo na-abalị ugo n'ife ugbenu ugo na-abalị ugo n'ife oyimuga maka ugo beze nnụnụ ugamaka nada zeza so alugo na balugo ni fere n'ụmụ nnụnụ niile nọkọta ofu ụbọchị wee zobe eze ofu nnụnụ a na-akpọ awọ mme wee sị na onye a ga-abụ eze nnụnụ a na-akpọ ekwulu wee sị mba na ọmakwekwe emume na onye nwa ka eze luzi nnụnụ a na-akpọ iche okwu wee fenie si kama ife dị ịbụa ofu mezie na nya bụ iche okwu nọ n'ụlọ gbana ya n'azụ n'afịa ekwula akpọ iche okwu si anọdụ ofu ebe n'ịma mbụ eze na eze luli elunu ọbụla ebu na ụmụ nnụnụ azọbazi eze ma adazọ na eze azọ anaza eze azọ nye Chukwu nyere eze ga-echi adaza eze azọ uwe n'ụwa na-ebu a na-ebunu anaza eze azọ nye Chukwu nyere eze ga-echi adaza eze azọ nsogbu adịzịa n'obodo ụmụ nnụnụ anaza eze ofu arọ aga arọ na-abaga ụmụ nnụnụ niile fada elikozi niile ofu afelenu fada abụzi onwe fa n'anya emekatazi ife anụnwa ndị ikenyi nọ n'obodo ụmụ nnụnụ wee tụba alo wee sị na ife mmenụ bụ na a ga-etinye bụ eze mana mbosi a ga-etinye bụ eze
community. Oba Kolawale Ogundibe. Anu Anaba Agwa, the traditional head. Ekelokore, Chief Vixen, Gibson of Febu, Alan and Godu, Dam Gibson of Alan on a Baga. Yes. Anu Anaba, Oya Ogu, Oh, Dam Gibson, Alan, Dahakwana. Thank you, Rambo. Oh, where mamman? Yeah. Oh, what a good mamman. Yeah. Mamman. Yeah. Mamman. Yeah. Anaba, the villagers. Around. Oh, where mamman? Yeah. Mamman. Yeah. The villager of Umorima. Yes. Mamman. We get very about that was I did. I give me so many lines. Oh, many I get you come on. Oh, yeah, actually, crap is already. Oh, you got ways over. Ozuruigbo the 6th of all talk. I tell you, my own. No, yeah, Barry. My uncle here, who can I want here? No, there. Imo State, Abakopana. No, you didn't win it. But I have been a Nigeria, the shares on the shares. She says, or I make a present, you may present. I go back on Gao and on that. For Melala, he says, she very to at the record time, no waste time. Okay, Racing got much. And they are more than 4. You are Banga, Oceanga, and in the Tortanga, who did this young Kayanga for Mamma and Kiwi. Oh, I hold them. You can come out with shit. Oh, I hold them. But they are come out with any time. Yes, we are presented with a crowd. Do it. You push on, and I know I get it. I'm just small in the wind. Sitting in the middle, opposite, like a baby. One you know that I don't show when I'm mother upon. I'll come and have a weapon and silent anyway. She go ahead and hang it. Actually, men. Oh, men are lying. When you have men, how many years do you say? But actually, what years or them one. A municipal council, the only municipal council in Imo State. No, without 2 years or them. And I can't go. And then we share more, which is never found in any municipal council in the whole of Nigeria. I could go for in the municipal council. You take any position. All those things will vanish overnight. Each and every game I can make. That is rubbish. Now, Governor Puche, that may be. That would do those. You mamma shall not have that I share. Oh, naturally, make time. Oh, yes, I know. I don't think I pay up. I don't get the my body. Already, Grand is open, Grand Tomato. That is your public. The town now. Ozuruigbo the 6th of what it makes you time. Oh, man. Yeah.
I'll give him the chairman of the Coronation Committee. Planning and President Njemanze. President Protocol and Secretary of this Coronation Committee. Mo kemnu balanga Ushama Mogul candidate. For Biko Ogoyana nga I go make produce about what of Ebe and Kuba. I have the chairman of publicity committee and protocol. Chief, Chief of Corporate. When I get Banga, we can secretary of the city committee. So, here we got the girl of gold. I got no good. Here I do. Omi ala she no. And when I check out, time here, I get chief for not ama. Eba. So, Omi ala, yeah, be careful. You don't go to Mama. When I get a woo, and amazing. Okay, from Mekono. Why are you going to Reba? Oh, healing. Oh, healing. Oh, you show me. I took you one is a again. Can't you imagine him again by time? Madden in Jibako? I am a better town. Roma. Here was a usually, you know, yes, and you came around to show on your own. Oh, one time, can you make it? Oh, you're my funny watch. I can make sure over the time. Can you make it? If you go near the when you're young, you came over. So, I shall be going to our pastor. Because I tell him to Obi Eren no time. Oh, your man, my time. No more. Give I know. I bought a break. I bought a go. Over the time. Usually, I knew when Elaine drone the muddy when he came here on Hanese, then in a Bakureba time, a Shishi Eze and a Shitan. Oh, we were over the water. Over the wood.
place ya da ku da cha eje anu eje anya wo nda fa ala eje za ke ko ba owere wu obodo tere ana me wo shi ba eje nda ka ta bia shi ni ra ni sai shi our country's retired justice is the friend Ohiri Njemanze Ozuruigbo the 6th of today ashebe what bana wo e bana yo wa kan ashim ta o ya la ilo yo yo ma ka ele ọfọndụ nnu na agọla ya ba a na-enye ya ashi ya Chineke nna ga-enye amamihe o nyere Solomon abad oge ga-achị ndeke were akọlụ nnọma amamihe nye ya iji eme ya mara chi eziokwu ụmụnna ahụ anya iyi na onye nyeretụrụ ihe ụmụnna ahụ anya anyị nwoke akpanara n'anya ọkwa n'anya anya ije nụ na iyi na ụmụ onye ga-enyekwa eze agha eyi mana achị m ebe a Chineke nna n'ebe enye ya anara onye nwe agbara onwe tụkwa n'anya n'aha Jizọs amen imena biko anyị chọrọ ịgwa ọha na eze aha gị anyị chọrọ ka ịgwa ọha na eze aha gị Ami Ukenna Nwere biko anyị chọrọ ịma ihe mege ebe a taa mmadụ niile ji gbakọọ taa ụbọchị anyị si na Ozurigbo eze Ozurigbo of Owere taa ka emega coronation ya anyị chọrọ ịmakpa obi ire nnụ taa obiri anyị mma you can see that we all are happy in Niger by the place the market is closed all is solidarity activities shut down everybody is happy for what is happening today anyway we make expect came next but for a long time we got 1 or 2 delays but now God has answered our prayers. I think everybody is happy. We know we're happy today. ele nduru okwu ndụmọdụ nwere ike inye ozugbo ndị Owere niile ịgbakọrọ taa ababa isi eze ọdụ chọrọ inye nwa owu ga-enye ụmụnne m ndị Owere wu Chineke wu eze Chineke emekwa nna anyị ya anyị ga-adị very happy that ihe anyị chega kemgbe si Chineke eme na anyị ya biko onye ọla ga-rally around nye full support full solidarity to the eze so that we can restore the lost glory of Owere. The dignity of Owere will be restored. To come together and be one body. Go to man of ele ekpere ị nwere ị na-enye eze ọhụrụ a na-echi taa ebere ogologo ndụ ahụ isi ike na amamihe. Let the Holy Spirit be upon him, direct him, grant him wisdom to lead these people, the wisdom to decide, the wisdom to carry out things that will be favorable to the people and to the eyes of God. Anyị na-ekele Chineke na ụbọchị nke ọmarị taa a na-echi eze ọhụrụ na ala Owere. Anyị na-achị ka Chineke na-enyekwa ikike na ọ ga-eji achị anyị ka anyị na-ayọ site na Kristi onye nwe anyị. Biko anyị chọrọ ka ịgwa ọha na eze aha gị ahụ ọzọ. Aha m ewu Ukenna Nwere abụ nwa afọ Ekeọnụnwa. Imeela. Biko anyị chọrọ ka ịgwa ọha na eze aha gị. Aha m ewu Chidi Nkwọba. Ka anyị chọrọ ịma ihe mege ebe a taa mmadụ niile ji gbakọọ. Anyị si ga ezo ọnya kwụrụ gbakọ. Anyị si ezo ọnya kwụrụ gbakọ. Anyị chọrọ ịma akpa obi ire nnụ taa. Ekwukwe na obi ọ chọrọ anyị njọ anya afọ aga. Anyị ihe ewe omenala anyị. Owere nwere ebe eji eshi eze. Ọwụ gọọmenti eji eshi n'Owere eze. Ọwụkwanụ mmanụ ga-eshi ya mba bịa ebe bịa kumana anyị mmanụ. Ndị ejiri kwa ahụ mgbe anyị ihe meji akpọ mgbe political red captives. So all politics ejiri ha bịa chọọchị mgbe ọkụkọ isi Owere. Ihe niile gbasara Owere wotu. Ebiri wotu. Ndị ụmụ Owere wotu. Bọdụ Owere wotu. Onye isi ala Owere wotu. Onye isi ọdamiri wotu. Ihe niile nwere ala Owere ọ wotu. Mmanụ na-abịa si esi chamọbịa ịkụkọ isi Owere. Ọ wụ ihe ọjọọ. We must remain one. We must remain one. And we have been one.
ndị nna nna anyị ha mara na ihe kwuru omume ihe mejiri omume omeghị onye ga-esi ama awọ jema cheawụ ya onye isi ala Owere emeghị m onye isi ọha o nwere nke osi afọ. So these things are streamlined. Nobody should balkanize Owere for whatever reason. How will you? I'm simple. Na mkwimena ndewo.
Ozuruigbo. Grand Prix. Ozuruigbo.
We honor you. We give you all the praise and all the glory. Thank you, everlasting Father. Thank you for your divine provision. Thank you for preservation. Thank you, Lord God of heaven, for what you have done, for what you are doing and what you are still going to do in our life and in the life of your servants. We are pleased you to choose to lead these people. Lord, be thou exalted in the mighty name of Jesus. We serve a God that is able to do all things. We are going to pray briefly and then we pray for our King. The Bible speaking in Ephesians chapter 3 verse 20. Now unto him that is able to do exceedingly abundantly above all that we ask of him according to the power that worketh in us. The Lord we serve is able to do all things. He's able to do everything exceedingly abundantly above that which we ask of him. As we call upon him this afternoon, I want to assure you that heaven will respond in the mighty name of Jesus. He's able to perform. He's able to say that which he said he will do in the mighty name of Jesus. The Bible speaking in Romans chapter 4 verse 1, and being persuaded that what he has promised, he was able to perform that also. What the Lord has promised his servants, that he will sit on the throne, today he has come to pass. May the name of the Lord be glorified in the mighty name of Jesus. This God is able to keep. Jude chapter 21 verse 24. Now unto him that is able to keep you from falling. This God is able to keep him from falling. He has the power to keep him from all wickedness. And we decree and declare that the Lord will preserve you in the mighty name of Jesus. Lift up your voice and begin to pray for preservation all through his reign. May the Lord keep him. May the Lord preserve him. May the Lord honor him. Lord, we ask for divine preservation. Lord, we ask for divine preservation. Lord, we ask for divine preservation over your servant, and the entire family. Lord, as mountains surround Jerusalem, let your fire, your glory surround him, O Lord. No weapon of wickedness formed against him shall prosper. Any tongue that will rise against him in judgment, Lord, we declare it condemned in the mighty name of Jesus. I want us to begin to pray that his reign shall be a reign of glory. It shall be a reign that will usher men and women into the fullness of God. In the mighty name of Jesus, begin to declare God's word over him. It shall not be like before. All this has passed away. Behold, all this has become new. It shall be a reign of glory. When the righteous is on throne, the people rejoices. He will rule with the fear of God. Begin to ask God for wisdom upon his life to rule this community. Divine wisdom. He will give you all the glory. Be thou exalted. Begin to appreciate this God. Begin to thank him for the answered prayer. Unto him that is able. Jesus' mighty name we pray. May I pray, permit me to call upon the general overseer of Redeeming Time Pilgrims for wisdom, for knowledge, for the fear of God, to follow his rule, that he will not live like other kings. He will live in the fear of God. He will live in righteousness. Shall we open our mouth and begin to pray right now? May the Lord hear our prayers in the name of Jesus Christ. I want to read somewhere in the book of Proverbs, chapter 16. That's where I'm going to use and conclude my prayers. Proverbs chapter 16, look at verse 7. I know somebody will say this is not church. And I want to let you know that this king that has come to rule will rule in righteousness. Say, the righteous lives on the delight of kings, and they love him that speaketh right.
He loved those that speaks right. He loved those that will speak the truth. And we are going to pray that God will open his eyes and help him, that he will know those that will be around him that will speak the truth. And as they speak the truth, he himself will be happy. Open your mouth and begin to pray right away. The people that are going to surround him will not be wicked people. Those that will be with him and at the throne will not be wicked ones. Rather than they will be men that fear God, men that honor God, men that love God, men that praise God, pray and come to God. The Lord hear our prayers in the name of Jesus Christ. In verse 15 of that 16th proverb, he said, in the light of the king's countenance is life, and his favor is as gold of the letter rain. So we are going to pray that God will make it in such a manner that his countenance, I give you glory because there is no other king than you. You are the King of Kings. You are the Lord of Lords. Lord, you who have brought your servant to this very particular throne, I know you have ordained him from the beginning. And that is why what is happening today is happening. Therefore, Father, lead him. Be with him. Protect him. Guide him. Provide for him. Oh God, all that are going to sit with him to live at this land, oh God, in heaven will be men and women that has the fear of God. Any wrong person who would like to join in order to cause problem in this land, Father, such a person will not smell this place in the name of Jesus Christ. I ask, oh God in heaven, that from today that you are going to rest upon him your oil of leadership, wisdom in leadership, understanding in leadership, knowledge in leadership, that he will live in the fear of God. Let the Father do it and take your glory. Any man, any woman pointing an accusing finger against him, wherever such a person is, as long as such is with thee in this very particular world, Father, let your anger fall upon such in the name of Jesus. Whoever wishes him dead, let that person die his death. Whoever wishes him life, let life follow such a person. Whoever that wishes him evil, evil shall follow such a person. From today, this kingdom is established in righteousness. In the name of the Father, and of the Son, and of the Holy Ghost. The President General of Owere community is here, villagers of the family is here, Captain of Industries, our in-laws from River State, Senator Owere is here.
And that is it. I got handy. Come please. Now for Eke Okoro, Giant Justice, there is a friend of Njemanze. I'm going to from Ayana out, there's a over the time. Eke Okoro, the orange said, the moment of the application mercy. I should honor them now. No one. I don't know, Mamman. Banga. I don't want here she not the man. I'm not going to go. You. I don't want them to go to my side. I shall get on it. So much time. Who which I get there. Nah, Jesus. Adigo, tani kidra ke Owere nyiremi bu nga ne kero ko o fanamaka I can see that please that go to Nagi singebu uka abona no Yabuja chairman of protocol as a secretary protocol only Yabuja in the next 10 minutes the nation and guy one man Iki Owere Zakwanunga Anomia only shadow Zakwanunga Village Zakwanunga Umoro Gonunga those are la bo baru ko ngwa amao on gbanga village anonga umeji on gbanga umod on gbanga anonna umoyi on gbanga anomia that is it Owere zuro jamu manga aba shiriki kenyu stand up chairman eno go one chairman Thank you. I have a colleague now. Fine, to the toilet. I am from Bakonga. Oh, yes, the more I need him. Oh, I need him. And then more I can eat Chineke. Where will it is over it? Yes, we all know one. There, yeah, I guess if you before Owere cheese and dog wear. Here it is, you follow one. The only son of the second wife, Eba.
Kucha heku yere ndibiri ya kono wasi ahona. Ajo ya ho. Moye kwenta moye kuya e moye ola tire kekere ke. Murike we. Ajo ya ho. Umone agbakoro nga. Amo ga abia. Du ma ho se kuma ho. Yedu oche ya. Oti joklo che ya. Ego gba shi ho no. Okoro nwanne ande okoro okuche. Anyị na emecha kwana. Ụmụnna ya gbakọ. Ọnụ nwa. Du mai oche kuma ya. Ihe be wi ga boy je to prana mo. Na mo nyo prana mo. Amano. Ya mana akada lebe ya she ke maya na ko taga ha jamole ba ha wole ne na ke ba mo je be ba a she be emle ko mo ne a to ta she ko le ya she ho be wa he be ta she ebe a ore ma rije ama ne ba no ndo kama ebe Siapo, amo que sea abo, tu va a carranca. Ya se apo a cantar. Onya oya la ku. Yeru kanu mo ju mane abara. Yemi to siamo. Ma jodi ya ku siamo. Pega uma saca. Que mal. Eso le gana mal. Ya shaka, yo faraka, ya shaka, yo faraka. Ya gado tan. Ta ai ba ko pananga. O shila ke male. O sitting the master. Okay, faka. Frederick is Ohiri the man. Frederick. I am Marana. Onye now, when I want one no, one there and I have. I'm sure that she's here. She didn't get the man here. No, yeah, make sure you be careful. Now, how could she man and do it? Because I hope you will do it. Carry a car. Because you'll be doing all base, the man and do it, you'll be man. Why you could go? Incredible, I mean, area again, restoration, interlocutor induction, the most comprehensive interlocutor induction since Nigeria was founded as a democracy. Half of Kenya, the whole game, carry a car. The whole game, Owere, I got a back. I have a good relation. Over a long life. There's going to be a mayor support. I don't think a mayor support. But the members support. All right. Push it, you can push it. Now, I say, maybe I'm there about it. Take a gun, you are room, Owere, yeah. Mama, yeah. Owere, mama, yeah. Chineke kulajo. Owere, mama, yeah. Mama, yeah. Mama, yeah. Mama, yeah. Ndabeji, Owere, mama, yeah. Ndabeji, big. Secretary, the protocol of this committee. Okay, who that to remove I know she's also so. I'm not Shahana. I name Carbon. I don't be a woman like Sherry. I ain't over Amania. Yes, yeah. I know about who goes there. I met China and I can't teach. In my country, you know, oh, yes, she goes, what a man. Our campus guys go see retired justice Fred Njemanze.
Echichi ata ya na now. Eze. I got one. Eze. Oh my God, woman. I know for. I see. Oh, I know. Eze. Ozuruigbo. Nna go pula. Eze. Ozuruigbo. Oh, I got man. Yeah. Mamman. Again, I'll call you Mamman. They don't have it now. They won't tell me no. They traditional proclamation. In the name of God Almighty, revered ancestors, forebearers of ancient Owere town. Whereas from time immemorial, within living memory, the traditional powers and duties of identification, selection and presentation of the traditional ruler of town are vested in the Great Okori children, the traditional kingmakers of Owere community. The Eze institution of Owere is a hereditary privilege of the offspring of Eze Konuwa Okori and Njemanze of Owere. Before the advent of the British rule in 1901, the entire Owere community cohort presented and accepted Eze Konuwa 1650 to 1730 as the traditional ruler of Owere and was accorded such recognition. On the demise of Eze Konuwa of Owere community, his offspring, late Eze Okori, 1730 to 1800, ascended the throne of Owere by the traditional proclamation of Owere people, British community, and was recognized and franchised. In 1800, Eze Okori, 1800 to 1884, took over the throne when Eze Okori joined his ancestors in the usual traditional proclamation and was thus installed the Eze Njemanze Okori, 1885 to 1920, took over the mantle of Ezeship of the community in 1985 when Eze Okori withdrew by reason of death. Eze Njemanze Okori was also the first traditional ruler of Owere to be installed at his title. In 1920, Eze Njemanze, 1920 to 1932, became the traditional ruler of Owere, having been accepted and installed through the traditional settings of Coronation in Owere. In 1932 to 1941, Eze Njemanze ascended the high traditional throne of Owere. In 1942, Eze Johnson Njemanze Pachi, 1942 to 1965, was installed of Owere. On the demise of Eze Johnson Njemanze, His Royal Highness Eze Reverend Samuel Njemanze was enthroned as the Eze Owere in 1965. Late Reverend Samuel Njemanze reigned until 1970 when he joined his ancestors. The death of Eze Samuel Njemanze ushered in Eze Reginald Njemanze not only as Eze of Owere, but also saw him installed as the Restored of Owere posthumously. In 1976, Ozuruigbo, the fourth of Owere, Eze elections on Njemanze, became Eze Owere at the demise of Eze Reginald Njemanze. Eze elections and Njemanze joined his ancestors in 1988.
In 1989, Eze Emmanuel Emenyon Njemanze became the 5th of Owere. He joined his ancestors in 2016. The Crown Prince, Honorable Justice Eze Ohiri Fred Njemanze retired, having been tipped, selected and accepted by the Njemanze family, was later presented to the full house of the kingmakers of Okoro kindreds on July 31st, 2022, War Market Day. On the 7th of August 2022, being Afo Market Day, he was presented to Amawam Assembly. He was again accepted. As a final lap of his coronation, he was presented to Owere community on Sunday, 28 August 2022, being War Market Day at Ibadan in Njemanze. He was unanimously accepted. Now, in the name of God Almighty and the revered ancestors and forebears, and on behalf of the people of Owere community, we, the kingmakers of Owere community, by virtue of our traditional duties and functions, hereby confirm, proclaim, and present Honorable Justice Eze Ohiri Fred Njemanze retired. As His Royal Majesty, Honorable Justice Eze Ohiri Fred Njemanze, Ozuruigbo the 6th of Owere. So because I need to do that, put down Google. I'm for the position. I'm not for a kind of code. When you make a good woman, you work. Yo, Chief, a bag with Leonard decision. When you make a gata, who that is of Chairman who may come one. When you get no chat, no camera, show a corner phone. When you reach here now, that is all the Banga with off on the corner. Now you in the bed for Banga. We call one. I should guide them in Gata. When you tell them, almost say, only tell them make it say. I need to not let the shares. Remember, you also over my best amazing. And if you don't process any of them, you may go to Mundiman for Alan and Man. Mundiman's a home. She ain't going to go. They're going to get the child. She only one man. One man.
nwanne singo le ba ihe ore mama ama ochi e ahụ ni mama ama o le ja sholo ahụ na ni mo ga mo e ma nne jabo yawo eke yanawo umi kile ku chabo yawo amawo yawo mo ronjo na amawo anya le ja mo sin ani we àwọn ko chaja aga ji e jemba àwọn gbere ya ha eka anyị si le je pa na anya anyị ga nye mistake mo le ja che ahụ ya liwa na onu acha ya ezi Fred Ohiri Njemanze mo cha ho we sha mo cha sa anyị si ngaba ọ na-acha nnacha ele nụ tọrọ anyị ụmụ na ya ndekọ ele ha ide mo cha ga-akpọ azụshi wụ umeji ụmụ n'ugbo ihe kene bụ ncha abụọ akpọnwụ si mụ dọkwa bele onye ga-anụshi ezi mara Njemanze nwụrụ anwụ hụrịkpa nwa mma nwa ele ga-alecha si ahụrị mma ọ chara acha nwa jọ ịsha ahụ ọkwanụ acha ahụ retired Justice Fred eze Ohiri Njemanze wọ́n ahụ mma anyị ga-eji eji ụra ntịse nụ nga ọgba ya aga ụra ntịse nụ nga ọgba ya aga ụra ntịse nụ nga ọgba ya aga onye isi ahụ ọrụ nga etigbe nụ ya anyị gara ọya gara anyị si ụbọchị taa anyị ga-eme omenala eji ya nwe ya lụla nwoke nwaanyị na mma n'aha Jizọs nwaanyị gakwara emere ugbu aka ọrụ anyị kpasara nwanne anyị nwoke eze Ohiri Njemanze isi ma nwoke nwaanyị chọchi ya shi aka ahụ na nwa aka nwe iyi ya dịkwa n'aha Jizọs ya chela eche o bukwa ya nkwu iyi ya dịkwa n'aha Jizọs nganga ọrụ na-agagharị si anyị mechaa ihe anyị ga-ala elu anyị si tempụl ahụ na chọọchị ahụ ya bụrụ kpọkụ n'aha Jizọs aha nụ ya ahụ nwe nwakwara anya ọnwụ n'aha Jizọs anyị si ụbọchị taa ya adịla anyị eke ori nkwọ n'aha Jizọs ore nụ mma mma Somebody should hold the mic for me. Now we may call no one. Come out. It's the microphone now. He call no one as chairman. We may call no one, and at the same time, the head of Oma Madu economy. So all honor the lamb on both sides, according to our tradition, to place all the materials at the Zekuma is over. Those materials are before me here. Now I go to these materials. Go they were. Yeah, he could wear. Oh, you want it. Oh, you want it. He places it on years, 2 more years ago. Or whosoever is the head of Akolono Kori. To go in Nonga. I think they can get more. When he could, Himango. Yeah, I could Himango. And my book of Chile. See how Nonga. Call you with her. Yeah, you could mayor. Magande kereke gabu bende kereka no la gedia me ya apuche me ya kwashe me adu kwasa yanga crampus ezo wele na onda ta ya
go ahead in there no ga one of them is a mama ana go jimu na ha Chineke nkere we ke o wa niile ke man niile ma nwoke ma nwanyị ma ọnwa ma anyanwụ ma stars bụ everything ha kere ụwa niile ya nwe ikere ka ụwa kechi ụwa ke mmadụ ikere ketiga ya ikwuru ke mmadụ ana m akpọkọ ihe niile ahụ ịkwado ga-eji mee ndụ mmadụ ahụrụ ihe ebi ebi n'ụwa ikere ike were ihe niile ji gozie ndị niile alụkwasị ya nye eze anya ahụ n'ọlụ o ji mee n'aha ndị Owere ụnyaahụ ikwuche ike ya esi isi mee iji chọọ ya n'aha nwa gị Jizọs Kraịst. Amen. Mma mmanụ aha mewo ebube agụ Leonard Osuji ebubo by special grace of God awụ nwa ọbachi Osuji akụlọ n'Okoli Chief ọdịnaka ụkwanụ Mbime Oshieze Abakpọrọ Osuji akụlọ ọnụ today onye isi ohu ụmụ akụlọ ọnụ wụ Ndeles ọ na-ala bekee onye so aga ya na-ewu ọpara nnemewu Vitalis Osuji ọnụ ya ohi gba n'anya ju ukwu si onye so aga ya wụ Chief ọdịnaka isi cha ovanara ebe ya n'ọhụ na nduba nwanne m nwoke wu Chief ọdịnaka ihe ha ju ukwu asụ ụmụ akụlọ ọnụ ụmụ ike kwuo eze Owere Owere mma mmanụ mma mmanụ mma mmanụ mma mmanụ You are blocking people here. Yes. Ubu na biko. Ele basira na ni ya start. Bandi kuzurugu. O e ba se. O ni na ba ko la. Le basira ni hu. So what the time? He was over. He got my hand. Oh, got it. Amen. Oh, get it. Amen. Who's on who's down here? Amen. When I tell you, I won't. Amen. When I tell you, just one. Amen. I have a chance. I will go and get the energy. Over the cost of my tradition. Come over. I should fly. Over the budget, where is it? Now we have a time. Oh, man, I got me, Jenny. Oh, I got me, Jenny. That's how I was home. Njemanze, dinner, Eze, Obom of Calabar, or Pure Furniture. Now, level young. Oh, no, I don't know what. Atomana is in Njemanze. I is in the cover. No plus yaw, no Orata. And no one of Omena, and then the Minabolashi. And then the government takes a China days, and the Japanese shares. As it is, I never have a government to be on. Orango, comment the China days. Comment the Kumano. I don't know Kumano. Over the time, I don't know Kumaku. Nothing but nothing but big enough to do job. Kumano, when I want to be that way. We're out to take it to do Mama or I don't want to get also. We are the auto. I get back. I don't want to get back. I can get a document from Tom. I'm going to put it. I know you're looking at the only way I could get together. No, I don't like it. I'm going to get where I go. Oh, I got my man. Yeah, my man. Yeah, my man. Yeah, my man. Yeah.
All of power vision. You have my head you. Even Ojia, NadiaGanishinga. Ina, honor so, Eji lady aside. One year she will get the teacher in the car. Yadu to real. One day Yadu to real. Yadu to real. Yadu to real. I'm not sure I'm not sure in the hand. So Yadu Sha, I only care Guma, boy, Yadushinga, Madame Lamel to India, Willow, Egon, Dushu. I don't know my home on email. Oil Kobayashi. Look at the power, Baraka. I should never go on. Ozuruigbo. Do to myself, to myself, my order. Myself. Oh, yeah. Oh, look at my man. Oh, yeah. I don't know now. All of the people are catching. Ozuruigbo will check. Yeah. Oh, man. Yeah. Man. A girl man. Oh, yes. I get 8 years old. He just shot at each. I get theater. Over the time. The just shot at each in him. On your name. I have one in him. Ashim, Ozuruigbo. Amen. Riyama Ujish. Amen. Riyama Ubulu. Amen. Ashim, make it Mafo. Mapo. Make it Ozuruigbo. Now just for anyone. Ozuruigbo, man. Yeah. Man. Yeah. Oh. Now I come. On a reach, I today. No look. And then I got this. That's one now. Njem. And she was in one year. On a reach, I am. I'm walking my way along almost to bed. Fine, Google, and I tell her, House of Ban. And I joke on that, Oregon, and she can. Amen. Oregon, look up. Mika, now Jesus. Amen. I'm met the Ayaga. Here we bear. All the rich and doors on. And doors on here. Okojo and the shed kingdom. Ezo. Oh! Aka uma plano nina. Não me quero correr nina. Nunca. Acho não. Não é para puxar mais. Yes. Ora mano. Yeah. Ora mano. Yeah. Mamman. Oh, you're around one for Jimmy. Oh, that's when they're showing out in one for. Yes, Fred, Njemanze, one for. Why look at that? One for. Why, Jimmy? And then we keep showing out in one for. Oh, that's one for. And we keep more. It's over. Fred, Njemanze, one for.
ụbọchị taa ihe anyị ga-enye ekele m ọha na eze ọdụdụ ogbulo uchichi eke ori nkwọ ọ ga-adịrị gị mma ma nwoke ma nwaanyị ụlụ gị egwu nwa gbugbe asị m gị ikikere ekele okore kpara ụmụakwụrụ n'aka na akpa m ngwugwu na mụ nwanne m ụmụakwụrụ ọnụ asị m gị aka gị ego gị mamman Owere mamman Owere mamman Owere mamman Owere mamman mamman ọ nara ejije na ọwa anya ya anya ya ihe wọdụ ya dam ike ya egbuo ya nye m ya nsogbu ya egbuo onwe ụmụnne ya eti ka osi ọdịkwa mma nini meka uti ntiri sọkọsọ ụmụnne agbaghị osi ọdịkwa mma ya si m ụlọ elele ya ụmụ ala wala anyị ga-eme mana ugbu a bekee ekpe ma onwere nga mma mmadụ ya ewe ọdụ ahịa wọdụ eze ka eji mara ya wọdụ eze wute ikikere eke na okore ma maka na ụmụ akụrụ ọnụ taa asị m ihe ewu eze Owere ga-eruzu Fred Ohiri Njemanze ụbọchị taa owe eze Owere ihe ọ na ga-eruzu ma je gama ngọta m ike ya eruo ụmụnne afọ asị m ọ ga-arịrị ya mma esi eke esi ori esi afọ esi nkwọ onye chọrọ ọnwụ sokwa ya onye chere ahụma ọma sokwa ya ahụ n'ụgbọnụ na anyị chere ya na ọjọọ sokwa anyị ma ya jọkwa na ogologo na usika ose etiela onye gba kamera wee ha ụbọchị taa ọ dị ma mmanụ ụkpụrụ ọwụ anyị nọ in charge Owere ụbọchị taa Owere ji azọ eze azọ Owere nwere usoro eji ewe eze ụbọchị taa Owere wee ha eze anyị nwere usoro ya anyị anyị taa ụbọchị taa anyị adụbasị okpu isi ọnwụ ike a ga-efu ya n'ụjọ a ga-efu ya onye chere ahụ ọjọọ sokwa ya onye chọrọ ahụ ọnwụ sokwa ya ọ ga-achị anyị chike anyị Chineke ga-enye ngo ụzọ o nyere Solomon ọ ga-eji achị anyị mgbabiri ọnwa ga-efu ya ọhụrụ ya ebe anya m nakwa akpọkọrọ anyị ọ ga-arị ya mma ọdụrụ uchichi ogbulo eke ori mkpọ afọ anyị ekwu n'ogbo were ikikere eke na okori na ụmụakwụrụ n'ụkpama aka ewere m ogbu Mbabikonu abụbọ ka ya jari abụọ ameshina ojeshi chief jan abụọ abụbụ mana abụbụ ka ya jari abụọ ọhịa ji shọwezo ọwụ anation monarchy ashim ụbọchị taa aha ya
Aga Bomaya. His Royal Majesty. Eze Fred. Ohiri Njemanze. The sixth of all. The girl of all your Ramada. Who walk on then you move to town. Oh, him the Mega Hill. Ashim. Amen. Obulo. Amen. Ujish. Amen. Ogarem. Yes, so. Oyojo Amuse. Ben. Oyojo Magida say. Ben. Ah, no one that yes. And that you no go na issue. Amen. I should go again. Amen. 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 Oh! Oh, Zuribo! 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 Watch here, watch. Oh, Zuribo! Oh, Zuribo! Oh, Zuribo! Oh, what you say when I say? Mama, Mama, hush. I want to say. Oh, what I do then? Make him. Hush. Man. Make him. Make him. Hush. Oh, baby. Oh, hush. Oh, baby. No, we're not going to man. Here. Mama. Here. Mama. Here. I'm not going to say. Somebody for to. Say. Walk on. I'm not asking, gonna go to look in. Why you gonna do that? Why you get the child? Look, where I can look. Check it. Yes. Yeah, she got time. Ozuruigbo. But I'm not gonna have 1 year. She has to forget. How about the time? 1 year. On a couple of madame, la main. You are entitled to get this thing is going to hand it over to you as Owere. Mama. Yes. Mama. Yes. Mama. Yes. Owere oh. Let me say one. All I get there, Say picture, please hold on, I came back to oh, Ozuruigbo! Oh, Ozuruigbo! Oh, Ozuruigbo! Oh, Ozuruigbo! Oh, Ozuruigbo! Oh, Ozuruigbo! You will die. Because no, on your like a man to shift on so that the campus can capture. Shift on the back so that okay.
Ozuruigbo. Ozuruigbo.
Ekene Okorie Mmammanụ. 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 Ụmụ Njemanze Mmammanụ. Ụmụ Njemanze Mmammanụ. Ụmụ Njemanze Mmammanụ. Mgbada azanụ ka enyo. Mgbada azanụ ka enyo. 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 Bienvenue Noro. This microphone they look ahead back. Ndeni, ibu ni ibe bịara nga ndewo. Ndeni, ibu ni ibe bịara nga ndewo. Iwa Hausa ewu Yoruba. Ebere publish la ga ndewo. Ndị ọgọ m ndị ke Rivers achịmị ndewo. Na bịale. Ndị ọgọ m ndị ke Rivers na bịale. Owere ekelela m ndewo. Ekelela m. Ihe mere te ekelela m Chineke nna. Ka ji mee Owere nwe eze taa. Akema 2016 ebe me ebe ọkụkọ kpabara afọ o ji sọ ya mana o nwere ndị ogwutega shaka OWERRI arị ngwo mma ndị Owere achọghị Owere ma Owere agụ mgbe mma na ndị Owere achọghị Owere ma Owere agụ mgbe mma nọ ata Chineke na-emezuola nkwa ya ihe ahụ ọ haziri bụ ahụ o ji hazie ya o mewula ya ayọghachiwo eje m si onye ọbụla wụ nwa afọ Owere ṅụjuru arụ afọ ga-agbakọchi nwunye Chineke doma aga m ekwu ọtụtụ okwu n'ihi na ma m ga-ekwu okwu ndị Owere ga-agbakọ n'ihe ndị ka m ga-ekwu mana na ule otu apịkla kwedere ga achahụ speech address delivered by me mana ile ọhụ ebe m chọrọ ego afọ Owere by onye chere sa ayawu Chineke mana ọma sayari Chineke yawu and ebukwana ndị Owere dee ya onye ọbụla nwere akwụkwọ ọlakpokpula ji gụọ ya chebara na onweghị echiche gweda ma ọ chọrọ ịbụ onye Owere ma ọ chọrọ ahụ ya mere m ji dee ya chebara na onweghị echiche anyị ka anyị hụrụ ugbu ọhụ ya anyị hụrụ ma mụrụ anyị ebe ahịa m dere nga ahụ page paragraph 14 ahịa m si wụ Owere deserves so much better than this wrangle and rot going on amongst us. I call on great men and women of this community, great families in Owere, great friends, in-laws and neighbors to all come and help bring back Owere to its lost glory. The 5 autonomous communities were created to taunt our Owere people and break our unity of purpose. These 5 autonomous communities are fingers of a leprous hand. We must stand against such contagious structures which are offshoot of unlawful and illegal creations. No one called an Owere indigene should dignify Rochas in Korocha for the abominable act committed against Owere people. We do not need a stranger to come and turn our tradition upside down.
Such acrid and unsupportable acts should be avoided and thrown out from the windows of every passionate Owere person. This is the time to cut off the 5 fingers of the leprous hand. We don't need or desire such contagious and infirmity-stricken autonomous communities, but our Owere, the land of peace and unity. We are our brother's keeper, and Almighty God will remember us again. I am pretty sure that He will do a new thing, and it shall spring forth in all about Owere. My dear people of Owere, what we never expected has come unto us, but I am optimistic that providence will come to our rescue. Thanks to all, may God bless us, bless Owere, Imo State and Nigeria. Amen. Ozuruigbo. So, onye ọbụla ndị ozugbo bụ dede gụọ ya hazie niile. Arịga anya anakwa na-emebi tradition. Ndị ri ahụ achịgala anyị ọchị ugbu gbasara tradition na ihe anyị eme. Aga m ekpere m nnụ nkwa ma nnụ mere eme Grand Prix si nga ọbụla ihe Owere nọ anyị ga-emerela recover. We are going to recover. Nye ọbụla ihe Owere ụjọ atụla nnụ. Asị m ụjọ atụla nnụ. Ya romewu onye ụjọ abịakwula dara nga gọọmenti ga-eme. Onye ọbụla ma ya ga-akwụ ga-awụla onye obi siri ike, ọ bụ onye asọ anya. Ya rụ iji na-ekwulu eziokwu abịadụkwa, mana Chineke ga-azọ anyị n'aha Jizọs. Ozuruigbo.
Umobodanyi obuno chezi to ejugo onye zika na-echezi kedu zinunu a na-echezi obulu ugo ka na-echezi anofu abani na abo anekwu ka na-ekwu na-ekwekwu na-abịa ugo efelu bịa ugo amanani ụmụnnu na-egosi ugo cheze ugo asị mba na ọma nọ n'oche eze n'ọda zọkwa eze azọ ugo wee jee na mpempe akụkụ wee were ụkwụ abọcha anị wee kapelu ma mgbe niile ekwu ife anụnwa ụmụnnu